Ogo ya manege muti kedu ka imere kedu ka ekesa ya kedu kwanu ka mbazi si eguji eji n'aka na ọ na-aga nke ọma ma ọ na anaghị aga nke ọma when did not nwa mgbe nta ya bụ ihe eji akụ ga-ajụ ya afa mbụ ọmalịcha adị igbe n'isi okwu anyị tata m chọrọ idu gị ka m duru gị gaa ebe a na-agba nkwụ nwaanyị n'akụkụ ebe m bi ihe onyonyo ọnụwaye ịfụ nkwụ nwaanyị anụ onwere onye dịrị m si m bịa onwekwa onye ziri m mana ịmago na omenala Igbo ọ bụghị ihe niile ka a na-ezi mmadụ bịa ọ kachasị ihe metụtara ọnwụ ma ọ bụ ihe ọṅụ ịghọta ọ bụ ihe mee nwanne gị iwere ọṅụ a wee ga soro ya wee ṅụrịa meziri gị mezi gị ị ga-agarịrị ebe anwa ịghọta ka m nọkwa na-aga n'ụzọ mfụ ụlọ aja ama m na ịmara ụlọ etu a ka ụlọ aja si adị oge enuba n'ọsa ịghọta oge ezi dị n'ụkwa ụkwa etu a ka ọ na-adị aka m nọkwa n'ụzọ wee na-aga ebe a na-agba nkwụ ịghọta mee afịa obodo ebe anwa a na-agba nkwụ ifugo ya ifuga okwe dị m okwe si m gabana anyị ga-aga ifugo okwe dị mana ka anyị gabana nwoke na nwaanyị kedu onye ka nwee sens nwoke na nwaanyị ka onye ka nwee brain Alright, open your gun, man. Yes. No, my God.
Esse é o maior, né? Maior de moda de Cobia. Olha lá, né? Just empty it, yes. Because people need money to not catch and that's it. Oh, Bessie. Sorry, brother, Asia. I need money to get out of our boat. You need to get out of our boat. Oh, come on. You know the root down, yeah? I need to get my family. God bless you. Oh, come on. Yes. I think The next morning. Ka chi echi ya furu. Ebe anyị gachara gbaa nkwụ ka echi ya furu, o nwere mkpụrụ osisi na-agụ m. Mkpụrụ osisi anwa nsị ka m ga weta ya ka m wee racha ya. Otego m rachara ya, otego ọgụ bakwara m ebe anwa ka mụ gara. Ya bụ na nke a bụ mmiri esi nri m, echefukala ka ị sọskraịbụ. Mgbe a ka m wetachagoro ya ka o si gụọ m ụna ọ bụrụ na ewetego m ebe na ịma mkpụrụ osisi agwa m ihe ọ bụ, ebe na ime agwa m ihe ndị bụ unu na-akpọ ya, egwekwa m ihe Igbo izugbe na-akpọ mkpụrụ osisi anwa ịghọta. Nke anọ bụ igwe na-asụ akwụ n'ụzọ agba fugo ya. Ọ dị n'akụkụ ebe a osisi anwa dị, aka m gafere ugbu a. Daalụ maka isonyere n'ihe onyonyo anọ a. Ana m atụ anya na ị ga-esekwa m ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.